Otu onye nkụzi ihe welitere isi na ngalaba na-ahụ maka gburugburu anyị environmental management na UNIZIK ọkammụta na ecology nakwa environment Nwabeze Igu enyego ndị ọrụ ugbo ndụmọdụ ka ha ghara ijikwa ọsịsọ wee jekọnyebe ihe n'ala n'ihi mmiri izizi zoro nke a na-akpọ mmiri ndaro. Ọ sịrị na mmiri abụghị nke ga-eji wee kọọ ihe. Ọkammụta Igu nyere ndụmọdụ a n'oge ọ na-agwa ABS okwu maka mmiri ndaro nke afọ 2025. Emmanuel Okonkwo ga-eweta akụkọ a. Onye ahụ eji okwu ya agba izu banyere n'ihe na-eme n'ogige ebe obibi bụkwazi onye na-akụzi nkụzi na mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka bụ ọkammụta Igu kwupụtara na ọ bụ nnọọ ihe na-adabaghị adaba na mmiri zoro na Jenụwarị na-abụghịzi na Maachị ọ na-ezoli ezoli kwa afọ ọbụla, ma kwuo na ihe kpatara nke a bụ adabaghị adaba nke dịzi n'ogige ebe obibi n'oge ugbu a, nke ọ kọwara na ihe na-akpata ihe ndị a bụzi nnọọ akparamagwa ndị mmadụ na-akpa n'ogige ebe obibi ha nke na-adabaghị adaba. O kwupụtara na site n'otu o si ahụ na mmiri ga-amalite n'oge n'afọ a ma kwụsịkwa n'oge, ebe ụfọdụ mpaghara ga-enwe nnukwu mmiri ozuzo karịa mpaghara ndị ọzọ. Otu onye bi n'Awka bụ Maazị Benjamin Enyama kwupụtara na ya bụ mmiri ozuzo nke zoro n'ọdịnsa a bụ nnọọ nke meziri ka ya bụ nnukwu okpomọkụ ndị mmadụ na-enweta bụrụ nke dajụnata anyị. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.